Omemma na maya na omenjo na joya na igwe mara ibezi ya ka onye metụrụ obulu Omemma na maya na omenjo na joya na igwe mara ibezi ya ka onye metụrụ obulu Hausa na-eti Igbo ge Yoruba na-eti Igbo Morocco Maduka ekwe bili Igbo ga na-eti Omemma na maya na omenjo na joya na igwe mara ibezi ya ka onye metụrụ obulu Obu nwoke mụrụ ụmụ na-abọ obu ka wee bụrụ Okechukwu ka ọzọ wee bụrụ ikpe amọnwụ nne na nna mụrụ ụba na-abọ Vana bụ wee jebe ọlụ oyibo Lulu oyibo elusi Okechukwu abatara ego oyibo n'ụwa mana onye batara ego bụ ibe ahụ ịma n'ọkwa na Okechukwu bụ ụdị ọmala ibu ụwa si n'aka n'aka ibu ụwa si n'aka n'aka ọnwụ batala ego maka iri na ọ batala ego ọbụla ego na-enyela nwanne ya aka ọ na-enyela Okechukwu aka ọ batala ego wee lụsịa ụnọenu ọlụsịa ụnọenu lụọla Okechukwu o mesịrị gote moto gbara ọnụ gosie moto golo Okechukwu Amuli wezu oke ije n'ụwa dị ogbuo mana anyụkwa dịrị ọma dị n'ụwa nwanne m ọ dị n'ụwa siri ike ibe mmọnwụ mesịrị wee lụọ trideki n'ime Onitsha do Okechukwu wee mụtaza n'owu ụbọchị wee tiwe na chibe egwu ebe ụdị n'ụwa nwanne m tọrọ atọ ụzị ya na-akpata ego ililo gala onye ọ dị ka ọ bụrụ chekwa ya ọ bụrụ ịgba ama ọgwụ nwere ego ọ bụ eziokwu na ọ lụrụ m ụlọ ọ lụsịrị na ogonyekwuru m moto mana kedụzi ka m ga-esi n'ọlụ ndụ ịgba mmọnwụ wee lụọ trideki ọlụsịa trideki mama lụrụ ya bụ m ụtọrịa na nne mana o kwesịrị na ọmụ ga na-enye ịgba mmọnwụ ego ọ bụrụ ịgba mmọnwụ na-enye m ego aga m enye na m edubie ka ọ gwọlụ m ọgwụ ka m wee gbuwe ịgba mmọnwụ Kwelu n'elu ikpe amụ kwekwelu trideki ihe ma ịma na ife bụ na ị na-eme n'ụwa ị na-asị na mmadụ abụrụ gị na-eme ụwa na Chukwu nọ n'elu na-eme gị anya nwanne m n'ụwa dị ogbuo na maya na menjo na joya na igwe maro ibezie
ka onye metụrụ obuluo Omemma na mayana, omejọ na joyana, ikwa mara ibezi ya, ka onye metela ogulu. mema na ama ya na menyo na njọ ya na igwe mara ibezi ya ka onye metụrụ obuluo Omemma na mayana, omejọ na joyana, ikwa mara ibezi ya, ka onye metela ogulu. Okechukwu jere be dibịa ka ọ gwọọla ya ọgwụ ya were ọgwụ gbuo ime amụ ọnwụ nwanne ya ka ọ nwụrụ ka e wee bụrụ akụ na obe ya ọbata be dibịa jụọ dibịa na-agwọzikwa ọbara ọra nwa dibịa gwawa ọgwụ gwezi ọgwụ wee bunye Okechukwu ọgwụ Okechukwu wee bụrụ ọgwụ n'anụ ụlọ ya lụsie nke wekwe ikpe amụ ebe moto ebe na-agba n'ụzọ ebe moto ebe na-agba n'ụzọ agbakata n'ụzọ moto dara ada moto ebe danara onu so onye kwụrụ n'ime moto wee bụrụ Okechukwu ịbụchasịa ka ibe akwa ọgwụ sebe akwa lele akwa nwanne na akwalụ nwanne ya n'ụwa ewuo na nwanne m anwụrarị m ezi nwanne m fụrụ n'anya Chukwu kele ụwa kedu ebe ị nọ die ohu nwanne m ji wee nwụọ ọ na-akwanye m akwa alele ya mara na Okechukwu jere gbọsi ọgwụ na ọ bụ na Chukwu egburu Okechukwu o were ọgwụ ozugbo onye ọ naanị ụkwụtazụ mara onye ọ na-anyala ahụ ụkwụtazụ mara onye ọ na-anyala ahụ onye metere n'elu ụwa ọ bụrụ nke onye metere nye ka ọ bụ ana n'ụwa ibe onye metere na onye na-edu ya enuo imete njọ na gị na njọ ya na imete ma na gị na mma ya na n'ụwa imete njọ gị na njọ ya na yeli ọ na-akwesị Okechukwu onye bụ na ya zuru ike n'ụwa ọ bịara ga-egbu m ugwu ọgwụ ya ọ na-abụ ajọ ọgwụ ka anyị kene unu ịma na alụsị a na-egburo mmadụ na nkịtị maka na onye were nka nwụọ alụsị ewere nka gbuo n'ihe ọ na nwanne m ọ dị n'ụwa siri ike ma mmadụ ajụ n'ihe anyị na-eme nụ maka na ọkwa n'ụwa ka anyị na-eme ọba mmadụ ama ya na ọba njọ na njọ ya na igwe amarọ ibezi ya ka onye metere obuluo Omemma na mayana, omejọ na joyana, ikwa mara ibezi ya, ka onye metela ogulu. Hausa na-eti Igboka, Yoruba na-eti Juju, Morocco Maduka, egwe bili Igbo ka na-eti Omemma na mayana, omejọ na joyana, ikwa mara ibezi ya, ka onye metela ogulu. eme ụwa ka nnata na mbara Arize demokrasi na Anambra steeti na-atọzi anya ụtọ tata ibe adịgo ka o kwesịrị mbụ ọ na-bụ gịnị buteburu katakata ya bụ ajụjụ anyị na-ajụ n'ụwa gịnị butere katakata ka anyị na-ajụ ekwusi okwu m ekwere ekwe nwanne m na otu ebute nsogbu ekwusi ekwe ekwe ma si emere eme nwanne m na otu ebute nsogbu ebe mma na ama ya na ebe njọ na njọ ya na
amaro ibezi ya onye metụrụ obulu omemma na moyana omenjo na joyana ikwa maro ibezi ya onye metụrụ obulu okuzu ko mekada bu ni odo okuzu kada bu ni odo sura bu ni enwere ike ka akwụkwọ onye anyị ji ama atụ n'elu ụwa nakalaga ama ọzọ wee mesịa na anya bụ ọzọ ga-anatalele tụwa anya bụ ni odo wee lụta disemba ọ bụ na mabụrụ abụ ni odo ajụwa m ọkụzụ kedezini ọkụzụ ibuli bụ ọgada ọkụzụ buru ibu babae unu ga na-arazi oke ka mpe anya m chọrọ ihu ebunye udo chụra nke nwere ike ka akwụkwọ nwa meli n'ime ọkụzụ ọ ga na-emesi anya kerie ibe dị njọ mba Babu Ikechukwu ozu ahịa nwanụ n'ebe m n'ime ọhafịa nwanne nwoke n'anya ekene onye ọma nọ ga-adịrị gị mma Rafael Udezo keke nze wanu na namu kome ezi nwanne shinedu shifa protocol udoyi na Anambra oyi melo biko nye bụ mmụọ enyi kwụ n'azụ na Anambra onye ma na ọ ga-adịlu n'ụma nwanne m na ọ ga-adịlu n'ụma ekene dịrị aịza mosu onye ka mụ obuzularụ onye ọma n'ụmụ ya mụ oyibo obuzularụ ekene dịrị Thomas Moye oyibo gene bụ ugwu Quantum Investment Nigeria Limited onye ọma oyibo bụ ugwu mansion National Lord Corporate Circle nke Nigeria ogene na ọ ga-adịrị gị mma ekene dịla omelora banye ihe nwunye ya nwaghị ana ụgwọ mọla nwunye ya nwa Chairman Director Pana Peter West Africa Limited onye ukwu Kedoli Moshendo Machine Melo Moshendo Igbo na Abuja Adama Esther Ezeji Asama Toyi na Nabacha Madam Delta na Abuja Onyama Adudo na Abuja Onyama Nwanne m nọ ga-adịrị gị mma Joshua Mama Ogbuebi Akụkwe nwata n'ọbara Igbo na Nsụka gosi wee bịa Ilaleki Pharmacy
mara ibezi ya ka onye metere n'okpuru omemma na moyana omenjo na joyana igwe mara ibezi ya ka onye metela obodo omemma na mayana omenjo na joyana igwe mara ibezi ya ka onye metere n'okpuru omemma na moyana omenjo na joyana igwe mara ibezi ya ka onye metela obodo wali nusu wibe kie enugwa gị dịka osi wee bịa ọdawala onye n'enugwu odogwu Inaco Nigeria Limited ka ije ka na-ekwuru mmiri ka ịkpọrọ ịma nwa mmadụ ka odenigbo na Abuja akụlọnụ ka ekwuru mmiri Director iji mmadụ ka Brothers Limited onye ọma na ọ ga-adịrị gị mma Angosokwu dịrị mmụọ anọ fọnịchọ na Abuja anọ fọnịchọ bụ ebe anọ nwanne m nọ ga-adịrị gị mma kedu maka Paulinus Nwabunike Ugochukwu Oyimeze nwa mmadụ n'ime agụrụ onye nwa Polugo dị Gloria onye mụ Polugo dị Gloria onye ma ọgọmụ na ọ ga-adịrị gị mma kedụ mụ Fidelis ike aja omenife n'ọmụ oyimo field marshal Agri materials ga-eji malụdo onwere ọmụrụ nsụleje nwanne mụ na ọ ga-adịrị gị mma Citizen Electronics na Abuja nwanne m na ọ ga-adịrị gị mma kanali mụ nna m dị Pokipo n'Igboukwu ya anyị nya ba ganga kanali mụ Francis Wolisa Italo na na-agụlụ bụ onye ọma omemma na mayana omenjo na joyana igwe mara ibezi ya ka onye metere n'okpuru omemma na moyana omenjo na joyana igwe mara ibezi ya ka onye metela obodo Awụsa na-eti Igbo ga Yoruba na-eti Juju Morocco Maduka ego dịrị Igbo ka na-eti omemma na moyana omenjo na joyana igwe mara ibezi ya ka onye metela obodo Fidelis Nwachukwu Emeke eze ndị Igbo na Amba Igbo dị mma ndị Igbo na Kogi abalị na-ekpugbo Nwachukwu Emeke onye ọma na ọ ga-adịrị gị mma emesu anwụ na ana abacha mba abụ onye ukwu na ana abacha dị Gladys nwanyị ọma amaka n'ịga dị mma ogele ịmalụ obi dị mma
nwata na-ekwu n'ọbịa onye ọma chairman Ikenga Ikenga ndị Igbo na Abuja onye ukwu igwe mara ibezi ya ka onye metere omemana mayana omenjo na jayana igwe mara ibezi ya ka onye metere okulu omemana mayana omenjo na jayana igwe mara ibezi ya ka onye metere okulu omemana mayana omenjo na jayana igwe mara ibezi ya